Igwe nkume Azoku. Ọnwa Amadike. Igwe nkume. Ọnwa Amadike dị mmiri. Anyị ekene yi. Onye igwe. Onye igwe nkume. Nkume Azoku. Ọkọmme. Abu na ba emene na ụbọchị ka onye die ọkọmme. Ịgasị na ka eji igwe wee bụrụ ego igwe. O meburu ego ndị ọzọ. Ego igwe ga-abụkwa ego igwe. Ọkwa dola. Ọkọmme. Ọnwa Amadike.
Republic Global. Foundation. Biko anyị na-ekele mmadụ niile ibe bịa adọwaghị ibe n'irube onye balute n'etiti anyị bụ abụ igwe Enugu Ukwu na Ụmụnri niile igwe Nkume Azoku ya na ndị kabinet ya na nwanne anyị nwoke ọzọ ambasadọ Igodu Mmanwụ Ọbụ biko ka echeliwe ọjị ka e wee baa n'ibe ọzọ Madam, we are given the Kaiwan. What am I correct? Bakale, you are Asaba. Never waffle, never waffle,